Good evening, White One. I am finally here. How are you doing today, sir? I am better now, White One, now that I'm here. My spirit says you're coming. Yes. Welcome to my son. Thank you, White One. Your fate leads you to the destiny. Where is the photo? Oh, I have it here. This is he that spoke to me. Let me see this. Wow. After 333 years, your time has come finally. You are the one who break the chain of captivity. Chain of captivity? What chain? Let me tell you the story behind this mask. Yes. This mask is not just like a mask. It's a regenerating machine. It's a time travel machine. This mask doing things beyond the human imagination. This is a very high respected mask in Africa. Alright, my son. Let's go and find out more about this mask. Now, we watch and see. The history of Ajochi in Ogwerezukalo and in Ogwada village is like a myth. Some said that Ajochi mask was given to Ogwada people by the goddess of the river, that it was a gift from the goddess of Imo River. Another group of people said that Ajochi was given to Ogwada people by the gods of the tree. Another group of people said that Ajochi is an extraterrestrial mask that was given to Ogwada people by a group of unknown entities who stopped in Ogwada 700 years ago. After the good hospitality that was given to them by Ogwada people, they gave Ajochi mask to Ogwada people as a gift to say thanks for your kind hospitality. But all these stories are now urban legend. Ajochi serves as the law enforcement in the village. Ajochi is a mask that has special mask bearers. Everyone in Ogwada village is not entitled to wear the mask. There are special mask bearers from the 4 kindreds in Ogwada village. These mask bearers
are the ones who takes care of Ajochi and everything about Ajochi's mask. They are the custodians of the mask. You come from the broad line of the mask bearers. Then your great grandfather betrayed his people, Ogwada people, because one, he became a Christian. He surrendered the Ajochi mask to Christians. Because he was deceived by a reverend father who was a wizard and at the same time a reptilian blood, a shifter, on a promise to make heaven after life. Your great-great-grandfather, who became a Christian, gave the mask to the Reverend Father. The Reverend Father, who came to Africa in search of ancient African knowledge, camouflaged himself with Christianity and white garment. AJG is what unites the Ogwada people together, and your great-grandfather Ajochi to go ọhịa okwu. Mana mfu ihe na-atụkwa ọrụ jọbụ. Mmụọ anụ akpara. Amara m na ọ ga-akpakwasị ya bụ mkpamkpa n'obodo anyị bụ Ogwada. Maka na arụ akarịka, anyị ataghị afụfụ. Ama m na mmụọ anụ ọpụsara n'obodo anyị. A sị na mmụọ anụ ada nabatakwa ihe ọjọọ. Ndị egbu mmadụ, ndị na-eme mpụ dị iche iche. Ọkwa ihe m na-ekwukwa afọ anụ na anyị ga-ata anyị. Anyị ala ihe anyị bidoro n'ụmụ okwu ka anyị were nwayọọ dobe ya anyị ji aka ọrụ ndị okenye kụwara anyị o maka na nsị ya ejiga anyị na-achị ejigbo maka na nwaanyị anaghị agụ ya anya ọkapụ mma na eze batara anyị ọkapụ ngwa anyị gawa ya dagara ihe ọma Akọọla ya bụ ihe ọzọ n'ebe ichekwa obodo maka na ilo ha karịa anyị ahaka n'obodo ilo ekporo anyị ọja anyị gakwa ihu anyị agaghị azụ owoho ihe dịka eme anyị aka anyị dị ọcha nke anyị na-echekwa obodo ọja ahụghọ m ọja akọọla anyị mara mma mana ahụghọ ndị nke bụ na nwata n'ime nwoke n'ime agbọghọ ọ bịakwa ọnụ ihe ekpuchi otene ya n'ihi ịmalụ maka otene n'ihe a na-ekpuchi ihe ụwa mmebi udu nke na-emewọ ahụ na ogomihe n'ihi ahịa eme n'ebe ije gbakwuru etuchi anyị amalụka anyị
nwata ya na-eche ndị ọrụ nwata aka n'ime nwoke na nwanyị ọ bịakwa ọ na-egbuchi otene nka n'ihe ịmalụba otene ajụọkwa ụgwọ ndị ihe ya akọwa o nwere ihe ọzọ ndị bi ụwa mmebi ife anyị nọ n'ime ya ụwa mmebi chekwuru aja ntụle chekwuru aja ntụle ime mma eme njọ aja ntụle eme njọ eme mma aja ntụle chekwuru aja ntụle na anyị ejebe anyị na-egwu a na-atụgo ahụ okporo ụzọ na ahụ iji anyị nwa gbasara azụ obodo ndụ anyị bụ okenye ejika ha nọ na-ekiri obodo a na-emebi nna nwanyị obodo a na-aghasa ndị nna nna anyị ha ji ajụ anyị ajụjụ ana m ekehakwa ịza maka ishue taa mgba bụ ihe niile emebikwara emebi ibe ike dịkwa m ibe ike dịkwa m na-edozie ha chekwuru aja ntụle ime mma eme njọ aja ntụle eme njọ eme mma aja ntụle chekwuru aja ntụle anyị ejebe Ajochi ndị nna anyị ha anyị abịa na nke ọkụ kọrọ anyị ama nke ọnwụ onwe anyị anyị jiri ọgbadoro na nke ọnụnụ anyị n'ihu nnụnụ anyị n'azụ o nwere ihe anyị ga-emenwu na ọ bụrụ na abịakwute ha anyị onweghị ike anyị dị onweghị ụzọ anyị na-abụ unu gọzie anyị ewee unu gọzie anyị ewee rie nri unu gọzie anyị ewee nwee ahụike wee nwee ike rụọ ọrụ dị ala anyị ka anyị si abịa bụ obodo anyị ụlọ ekwela ka ọ gbasaa ka anyị na-ejikọ ọnụ ụtụtụ ehihie abalị gara ịgbasa agbasa anyị bịara ikene gị maka ndị imeela anyị eme na-ayọzi maka ndị aka ga-eme ọkụ na-ekwe ọjị ka a na nkwọ ise ka a na-eke ise ka a na orie ka a na-akwa anyị ma na onye gị na ya nọ enweghị nsogbu ndị na-achọ okwu agbago agbada ha ama mfụ anyị anya ise ihe anyị ga-eri ama nkụ anyị ọkwa ka anyị ọgụ chere anyị ụnyaahụ ichere anyị taa nketa anyị nwee nri echi nnu si na ọgụ ka ha ga-eri nri ama mfụ anyị anya ma ha si ọnwụ bịa nna anyị ga-anọrọ anya ọgụ merie ha a na-ekiri n'anya Ajochi ji anyị na-efe n'anwụ udu mmiri anyị gbago elu egwu ada atụ anyị maka na ịnọnyere anyị jee mana afịa bụ ajọ ọfịa egwu ada atụ anyị maka na ịnọnyere anyị ọgbụgba ka ọ ha anyị n'ọnụ nke anyị lụrụ na-agọzi anyị ndị na anyị lụtere na-agọzie eze mmụọ igwe asị na-azụ n'aka chi obodo ọ na-agakwa nke ọma ọ na-aga ọfụma igwe ozi niile anyị nwetagoro n'oke taa bụ oziọma na ibe ubi anyị ga-enwe n'arọ a ọ ga-aka nke arọ niile gara aga mma nwee ụmụ anyị na-achọ ijikọ aka ọ bụrụ ịnụ di na nwunye na ọ ya agaraba nke ọma mkpụrụ afọ ga-adaba ka esi wee na-ekpe n'ekpere ndị anyị na-ebe ọ dị n'ilu ọ ga-amụ ụfụ amụ maka na ndị chi anyị agọzika anyị nke a amaka ichi ọfọmata igwe mgbe a na-akwadebe ọ na-agakwa otu esi akwadebe ya anyị na-akwado ya n'ike na ebube ya nwawo mgbe anyị na-akwado ịga maka na na-elele anya ụmụ okorobịa anyị ndị nke anyị tụkwasịrị obi ndị ha ga-anọchite anya anyị
ha enweela mmasị nke pụrụ iche na-emekwana ihe ha na-eme na-elebe anya mana ka o si do n'oge na-adịghị anya anyị ga-agaji ahụta ahụ ndị nke anyị tụkwasịrị obi na ha ndị anyị nwere olileanya na ha ka ha gara anyị ọwụ nwoke n'ike merie na ogbu ada igwe ọnwa ọsọsọ na anyị ga-aja n'etiti ogbu ala kama na anyị ga-etu ugo mmeri maka na anyị na-emeri na mgbe ndị gara aga dịka o si dị ugbu a igwe anyị agaghị ada mba anyị agaghị alaghachi azụ na igwe no. You. Hey, Matabi. You come where? How are you? Fine. Fine at all. Okay, you mean you are welcome. Can you say that? Huh? You are welcome. Hey! You didn't call me a name. You, Guinea. You are welcome. You are welcome? Well, don't bother. I have something for you. Hi. Mama. Hi! Na-elekwa na ndị ọcha o. Biko ọ gịnị? Ọ dịkwa ka a na-egwu ya. Hey! Mmata abụ onye ọcha n'ike. Nke a dịkwa egwu. Onye ọcha? No. Daalụ rie nne. Do you like it? Me like plenty. Okay, go. Put it on. Ana m abịakwa. Ọ gịnị dịka onye ọcha nwanne m? Gwa akwa nri. Akwụghị m mechiri nke ọ na ha emekwu ọzọ. Ị na-ebuchichizikwa ahụ m niile. You look very handsome. You like it? Me like plenty like. Oh, plenty. More of these beautiful clothes and cows. If you can get me the Ajochi mask. Ọ dịkwa ka onye ọcha. Ọkwa ụwọ nọ. Arụsị Ajochi. Bad. It's too strong. Me no bring. No. No, please. You can have it. Okay? Well, just think about what I just told you. Alright? Bye. Ndị ọcha dịkwa na awụ. Kedu ka onye ọcha si bịa tinye m akwa? Tize m bute ezi arụsị a isi mmụọ arụsị a gonyezie. Ha! Puerto Rico! Tibi akwa. Ndị ọcha na-ezu ori o. Ọ bụ ọmụkwa ka arụsị be anyị ka arụsị ji egbuo m. Ọ bụ ọdụm ma m butekwa arụsị. Tibi akwa! Ọ na-anya o. Ụbọchị na-ekwe n'anya.